abụbụ nwoke pere mpe mmadụ so maka ya ndị be anyị wee sị m na mụ nụọ achala ugo ịghọtago ka anyị wee mụ ụmụaka toro ogologo topụrụ mmadụ wee kwele achala ugo niile m fụrụ ịghọta kịta maka na enye na mbukwu AS mgbe m ji wee chọta this girl na the girl dọkatọ mbọ mana AA ka ọ bụ nya wee gwi okwelu nya wee nụbịa ọ sị m nne na fa amụtago ụmụ na-abụ na this girl na-azụkwa afịa na nyanwa nya bụ vulcanizer ọ sị m ọkwa ya ihe a na-aga oluo one day ya na nwaanyị a wee so okwu o wee na-agwụ ya okwu n'isi na-agwụ ya okwu n'isi ya wee sị ya na ọ na-abụ ya asọ maka na o nwere open teeth ọ sị ya gịnị wee mezie alụkọlasa ahụ mpụ n'irie ya wee gbanye ụla ọ sị bụ nne na this girl sisielu ike this girl wee kụ ya chei wee kụ ya ọ sị m na ife ọkụlụ akụsị anya na ejere ọlụ the next day because of etu iru edo akpụtụkwa ya just je treat onwe ọ sị m nne ya wee gbalụ na this girl kalịlị ahụ nya wee chaalị ya ọ na-abazi ya bụ ya nkịtị ọ sị m ịgbazi ife this girl tọnụrụ ya into ya bụzi alụ nwa bọyị bọyị ụtụtụ ya ga-esi nne nye ụmụaka kwado ofe akwụkwọ ụmụaka na-abụ efife ya ga-eje kpọnata ụmụ akwụkwọ kpọnata ha n'ụlọ wee jekwa bịa na-alụ ọlụ why na fana abọdụcha self-employed you know what I mean by self-employed only when you can free yourself ịghọta na ọ sị m nne ya na-eme ihe a na-eme ihe a na onwe bọsị ọ sị na o nwere akwa ya chọrọ igo ya wesị ya na enwere ego duto ihe niile ya na-eme na ada enyezi ego etu a si wee kwesị inye na ada akatazi for this woman na ya na-alụ ụlọ na o nwere ụlọ ya na-alụ andị na ọ bụrụkwa sọsị aka ọ na-anụsọ ọgụo na ọkwa onye meghalala m na ebe fabi ọgụ esuo nwunye ga-akụgide mmadụ kụpụ mmadụ my God andị na ọ na-etigbusi m ụfọdụ ụmụ nwoke ọkwa ịghọtago mana ịmagonu ụmụ nwoke asịra na nwaanyị ati gị ife ịma nwezise o si m to the point na o nwee one day one boy ichele ya n'ụzọ ka ọ bịa tie nye ife maka ihe nwunye ya kụrụ ya ịghọta kịta fana abụọ a na-ejikwa ha jiketa ha nya wee sị ya na nwunye ya kụrụ nọmba 1 na ọ bụrụ na gị na ya nụsi ọgụ a na nke ọ ga-akụ ga ama ndọsị mma dị manụ wee ji nwayọọ mere ọsọ maka na uchie na ọ marọ na ya nwere ike ikwu ụdị okwu afọ ịghọta na aseman mana ya nọ na tight corner ya wee ji nwayọọ wee were nke afọ wee zelu dị ọgụ that day wee natakwaba nwunye ya mụkata amụ sị na ọ nara akụ anya duga ọ sị m n'eziokwu nwaanyị a jekwa echebulu that guy kụkwu ya duga again nwaanyị o ji wee ghe nyanwa ọnụ nwaanyị o ji wee li wee jeche die n'ụzọ ọ sị m nne ihe a na-eme ọ sị m obidozie ejebe ije abalị nke bazilia isi bụ dị ụtọ etu afọ ose akọma ndị anya si eme ife niile esi nri egbogo o bidozie ejebe ije abalị mgbe o ji si ọbata no respect nothing ọ na-ezi ozi ka ụmụaka maka na ụjọ na-atụ ya ọ sị m nne na oti gị ihe 3 times ọwakwa obele ihe kụpụ ya my God na ya na-akọrọ anyị ihe a kịta bụ na o nwere onye a ga-akọrọ ịghọta na ọ sị m nne ọkwana ya ebe fabielu achụpụ ha maka ọgụ nwunye nsogbu nwunye ebe fabielu takọkatị ọnụ achụpụ fa maka na onye na ya fọchasịala ọ bịa gwabi okwu si ya na ọma kọntrolu nwunye nke nwa nke ịmagonu gwabi okwu do aṅa ọ dụzia too much ya emela ọsọ nye ejisi ike na-alụ ụlọ ọnya na-alụ ka alụsị anya ka nọzi elubie wee bulube data eshe ọkwanya o wee luo one day n'ihe sekwalụnụ bụ just anụ dị n'ite ka nwunye ji wee tụtụ onye ụlọ tụtụrụ ya anụ ya kpụ n'ọnụ dafụna ebe afọ ka ya nọ wee sị mba ọ sị m nne no that day bụ the final draw nya wee wepụ okwu kọt sị na ya anụsigo maka na o nwere nwoke nya kọrọ si ya na ya chọrọzikwanụ nwaanyị a mana ya gwara ya na ọ na-eti ife
demand wee sị wepụ okwu kọt nya wee wepụ okwu kọt ewee luo wee kpebe ewee kpegide kpesie nne ya chọburu ikwu na ọ na-eti ya ife mana mgbe ya fụzi na nwaanyị a na-achọ ikpegbue maka na ọ na-asị na ego a na-enye ya ada ezu yes ego a na-enye ya ada ezu maka na ya na-alụ ụlọ nwaanyị maala ihe kwesịrị ime understand na support until nye finish unu ya maka na ya na-enye bi ọfụma until fa alụba ụlọ ịghọta na ife ya gwa jọji si yes na nwaanyị maala ife ebe o nwee ife ọ na-alụ na o kwesịrị ịsọpọt mana ọ dịrị enough ya wee sị jọji na ọ na-eti ya ife maka na ọ karịrị ya maka na mgbe ya pụtara na kọt na jọji si ya ọ gị na-anụ nwaanyị a ya sị yes isi na ọ gị na-anụ nnekwu nwaanyị a onye ọbụla chịba ọchị ọkwa ịghọtago ya wee kwuzie na ọ na-eti efe jọji wee sị ehe I thought as much ka isi je bụrụ nwaanyị akarịrị gị amụgide amụ na nya chere m iche ọchị were sorry sorry I'm so sorry so kwado ya jọji wee jụbịa wee si ya kwuo eziokwu ma o tinigo di ya ife